come down and take place here today. Come and be in charge. Fill us with your power, fill us with your presence. Holy Spirit divine, you are welcome. You are highly appreciated, even in our midst now. Holy Spirit divine, come and give us enablement. Give us the wisdom. Give us the intellect. In everything we are going to be greater today. Holy Spirit, we are relying on you, we are leaning on you. Be our mouthpiece. Be our strength. At the end, the Lord shall be glorified. We commend everybody that is here present here. Thank you, oh God, because I know before we begin to pray, you have already answered. Adịghị ibe biko ọ ga-epresent ọjị ụdị mgbidi n'ebe ugbu a. Chairman, sir. Ka m buru ụzọ present ya, buru ụzọ m na-agba ọjị, buru ụzọ present ya bụ ọjị. Mgbidi kwenu! Mgbidi kwezuonu! Ọ na-akwụnanụ ọjị nwanne anyị nwoke bụ the executive chairman, Oru West Local Government, wee na-echere anyị niile nwoke mgbidi ọjị. M ga-ekwukwa ọjị ahụ ekwu ya ka ọ mara nwezuo ya. Ee, ya ma na ọma ihe mere. Anyị nwere political leader na Mgbidi, bụkwa na Oru West. Chukwu fụrụ Mgbidi n'anya. Political leader anyị na Mgbidi ya bụkwa political leader anyị na Oru West, ya bụ ezi nwa, ezi nwa na ihe bụ ọchị. Mgbidi, Mgbidi kwenu! Mgbidi zụọnụ! Mgbidi mụọnụ! Mgbidi amata ihe ahụ responsibility nke anyị bịara. Onye abịara ihe ahụ okwu okwu ụmụnne and adịghị m sure na chairman metara ebi political leader ọ dị ihe abịa chee, mana post na adị ebi na ebi ama ekwukwu ya bụ ekwu ya ọ ya nwe ọjị ọ bụ Mgbidi kwenu! Mgbidi rienụ! Mgbidi kwenu! Ee, a sị ọkụ aka nwatakịrị anaghị mana a na-ewere ọjị a nọkwanụ agaghị ndị ndị ma were eze abịa abịa. Ndị ọma akụkọ ihe ọma ka a ga-akpọ n'ime ya anyị afụna ana. Ebulere na ibu ọnụ nke a, ekelekwa m ọzọ. Ka anyị kpọkuo n'Chukwu. Ọ bụ aha Jizọs. Eke kere eluigwe na ala. Nna mere anyị adị ndụ ruo taa. Chekwaba anyị n'agbanyeghị ihe ihe niile na-ada. Ichekwabara mgbusi. Chekwaba ụmụ gị bara uru. Ekelere m gị. Were arụ gị ka ị bịa goziere anyị ọjị. Bịa gbaa anyị ume. Ka anyị taa ọjị a ka anyị Biko, unu gbara anyị. This address m chọrọ inye, edekwara ya ọ dị na WhatsApp. Mmadụ biko tinye na ndị usoro WhatsApp so that ọ bụrụ na enwere ndị akwụkwọ ahụ asị na WhatsApp ndị usoro na-agụ ya. A welcome address by Sylvester Bishop during the joint meeting of Mgbidi People's Forum Executives, traditional rulers and critical stakeholders of Mgbidi. The Honorable Chairman, Oru West LGA, Engineer Ikenna Adikine, The Honorable Member of the Noro West, in Imo State House of Assembly, Honorable Barrister Ezerion, though he's watching online, what to tell you people that now, he has on Zoom platform, a lot of us so from outside, we're now watching. So they will refer back to many of them have outside now watching. The Honorable Commissioner for Power and Electrification, Engineer Warren Shetty, the Honorable Commissioner for Works and Infrastructure, Ralph Wilson, our eminent and revered traditional rulers, ndị nze na ọzọ nọ ebe a, ndị PGs, distinguished ladies and gentlemen, you are all welcome to this gathering. I'm delighted to welcome every one of you to this important gathering of Ndị Mgbidi to discuss and provide solution to our security challenges and other matters that are affecting us. I also believe that Mgbidi Central Vigilante Initiative and other projects are coming at a very appropriate time. Majority of our citizens and other communities in Nigeria are clamoring for effective community security. It is true that security is a collective responsibility. Therefore, all Mgbidi people, irrespective of their different villages or autonomous communities or political ideologies, are responsible for the overall development of Mgbidi. This meeting is a continuation of the last security meeting stroke fundraising meeting that we held at Owerri for our security outfits. The outcome of that meeting has generated a lot of mixed reactions. While many are applauding and appreciating the security initiative, some have already started donating also to see that the security outfit starts immediately. Some others are having observations about the security outfit. Our revered traditional rulers have drawn my attention to their non-inclusion in the initial planning process of the outfit before inviting them to the meeting at Owerri. There is also the issue of mutual suspicion among some of the autonomous communities. The argument is that the outfit may be hijacked in the future by another or other autonomous communities. They cited the case of what happened at Mgbidi Stadium during the Mgbidi Day 2022 celebration, where a particular community was laying claims to the ownership of the Mgbidi Stadium. They were of the opinion that there is need to agree and sign a memorandum of understanding before they can partake to the security outreach initiative. All these reservations and concerns are very germane and legitimate and are expected to be addressed by all of us here present today. Recently, the Imo State Executive Governor, distinguished Senator Hope Uzodinma, gave a new directive to every autonomous community and local government to establish a security outfit in their various domains. The local government chairman, Engineer Ikenna Adekibe, will elucidate further on this directive when he will address us today. But we thank God for the wisdom of Ndị Mgbidi for being proactive and a step ahead in the state government directive. We shall all discuss and agree today on how we can harmonize, consolidate on the governor's security directive with the plans that we already have in place, the good of Mgbidi plan. Before we start our discussions today, I would like to tender my unreserved apology to the DSI on behalf of the Executive Committee of Mgbidi People's Forum. In any way they feel offended by our actions and inactions while carrying out our duties to the people, no more subjects. I want to assure them that we don't intend to usurp their duties, their roles, and their responsibilities, neither claiming to undermine their positions or disrespect them in any way. Rather, we are only trying to want to reiterate to all of us here that the purpose of establishing and creating these autonomous communities by our illustrious sons was not to divide us. Rather, it was meant to bring governance closer to our people and also to bring more shares of government development to our people. Mgbidi is too intertwined to be divided. We have a lot of cultural and historical affinities that bind us together that cannot be easily broken without consequences. For instance, someone from Mgbidi Autonomous Community cannot go to, or rather, Isi Mgbidi Autonomous Community cannot go to in the Mgbidi Autonomous Community to marry. Same applies to the Ezekes, the Abiahos, and the Durus in other communities. Ikwezi ceremonies by our young girls cannot be jettisoned by any community. We have a common umbilical cord that cannot be easily broken without consequences. Therefore, as we ponder and discuss the affairs of Mgbidi today or any other day in the future, let us remember that what binds us together is greater than what can ever divide us. We are better off united than divided. We are still Mgbidi. We are unique. We are one. We are Mgbidi. God bless our Mgbidi. God bless us all. Thank you very much. Mgbidi kelenu ebe na biko oge m na-recognize the presence of the 7 autonomous communities. I forgot to recognize the presence of ndị obi Mgbidi because I welcome some of our leaders here. Omudo aka 1000 Ango biko Ango earthquake. Biko ndị obi Mgbidi na biko, can we recognize your presence? Biko, I want to apologize. Ango Ezebụ them. Okay, recognize them. Okay. Because when I look at the chairman of Mgbidi People's Forum, our had a righteous mistake. Also, last time, I don't take this thing. Now, the answers were not fully complicated. Also, the very sorry. But it was not intentional. Now, the method we know the answers are the chief executive officers of their respective autonomous communities. Also, I'm very, very sorry. There's a big also the It was not intended to intrude on your authority zone or and like as he did that, Imo State government, particularly the Imo State government, they were all hundreds of meeting. They go for the same security Omega Biko, Anna Yobiko, Bara Biko, you want to I may recognize, I may our leader here, in whose domain I know, the executive chairman of Oru West Local Government Council, Engineer Ikenna Adikibe, PhD, Biko, co-present his opening remarks. Sir. Cha, cha, cha has given us some light. The government of Imo State are directed, and actions are already taking place, that there will be formation of vigilantes now in all the autonomous communities and the local government headquarters will have additional ones, which will be controlled, which will control the 15, sorry, all the autonomous communities in that local government. Now, it happened that Mgbidi plan itself had already went for sites, and we tried to set up a vigilante to oversee the entire Mgbidi. However, right now, we behave break. Even as I'm saying this, I've discussed it also with the governor. What I'm about to tell you. And the governor told me that not a very good idea, that I should even sell it to other local government chairmen. So what I told him basically, because the instruction or directive is that each autonomous community will form a vigilante of 15 persons. Each autonomous community. This the local government headquarters will also form vigilante of 15%. We report directly because the land are reported. They will report directly to the local government, then they put the commander in the local government headquarters. And my own plan, because I already know what is I have been. We were only got coordinate ihe niile ahụ bụkwa nwafọ. Ọ ya use one will also oversee the everywhere, but also oversee what we are doing in the various plans. Ọ nwere ka m ga-ewepụtasị all of us ga-ewepụta that person ga na-ahụ directly. Now you may not, I may be the one to take care of it for administrative convenience. I can work upon your account so that that person will just, his own duty is just to oversee the seven and report to the head of the local government. So we are going to have administrative, for administrative convenience, I can wear a security committee which shall be set up. And with our one person from each autonomous community. All people that are experienced, people that are level-headed, and people that want to do selfless service. So that is what I'm also suggesting to the People's Forum. So we'll look at it. If it's okay with us, we'll go with it. Then, each of these vigilantes shall be registered with a sum of 12,000. But that's not an issue. The governor has also said that they will all open accounts. Those accounts, they got signatories to the accounts of that community, the PG, the youth leader, and the woman leader. The four of them are both signatories to that account. And that the governor will put a seed money of 2 million to all of them in Imo State. Now, after that seed money, the meeting we had yesterday, we agreed that that seed money, from that seed money, which is 5,000 for registration, will be taken and pay for all the autonomous communities in the various local governments. So we don't need to contribute, pay anything for registration. The governor has made provision for that already. So for that, the only one getting a local government, the local government will pay. They will pay directly. So the local government is not going to partake. They are not going to fund that of local government. It's purely for local government to take care of. So that is the area of the vigilante organization that the governor has said has put in place for us to run with. And yesterday I had a meeting with the PGs. While I called the PGs, was to give them form. Was to give them form. And they have form. The form that every member of the will fill that form. No matter what they feel for the community. And they are maybe I started to vigilante. That is what we use for registration. Then nobody can government. So now everybody who is will feel the protocol will attach them. Then the community have asked them all over Imo State, let them also capture them. But they cannot be given that card until they have paid. We will determine those of them that are vulnerable, that fall into that category, and we pay for them. So please, all the to all our communities, We advise our people and carry this message even to the churches so that they can understand what is really happening. It is a project and it is a scheme that will benefit every one of us. Ama many of us here na-eme na-eme onweghị any day that people don't call you, bịa nyere m aka, anọ nwa m n'ụlọ ọgwụ, anọ m n'ụlọ ọgwụ, onye nke a m n'ụlọ ọgwụ, igwe were ego nye. But this time around, if you can pay for that person, you pay for once and for all. Person will not disturb you again for a whole year. All of you are there here. And the government is rebuilding all the health centers and has already made available a central drug store, no way, that will supply drugs to them so that nobody will use a fake drug. And anybody fake drug, any place you can, you will get a certified drug because it's supplied centrally. These arrangements have been made. So our health centers will be functional. The prototype of the buildings, I will visiting doctors' quarters, we are going to have nurses' quarters and all that. So this is will go round. So I am in a good opportunity to talk to our people about this. Then finally, the third directive from the government. Bụ na anyị nwere ihe gbasara ihe ka primary and secondary schools. Especially our primary schools. Mgbe mbụ nwanne mgbe e jere primary school, ama m na primary school na-enwe school farm. Ọ bụrụ eziokwu ka asị. Primary school na-enwe teachers quarters. Ọ bụrụ eziokwu asị. Mana ọ bụ wee mesisi anya ha enwe ndị were sisi ahụ niile ahụ. Were ya gwa ihe ga-eme. Governors will recover every of such land because we have the original survey plans of all of them, and we are going to recover them. So let's talk to our people. Ọ bụrụ na o nwere ala gọọmenti were, ala school were, biko were nwayọ were. Ọ bụrụ na ị hụrụ ụlọ gị, were ihe ọ bụrụ na ị mara esi hụrụ ụlọ, ọ nwere ndị ezigbo etu hụrụ were ebe aka ya cross. Ee, pastor, ama m nwere ndị a. So because these are instructions that we need to do, but very soon we shall we will figure out. And one other areas. No man nga, I think many of us should know that na Mgbidi nwere master plan. Do we know that? Enwere master plan, eh? I have gone to open register, I have it. Enwere master plan, enwere area that are marked out for industrial area, nwere area that are marked out for commerce, for residential, ihe niile ahụ dị. Because Mgbidi abụghị obere taa. So we have all these things and are made available to us. So biko no, we will all study them so that we will do them carefully so that nobody is going to be hurt. Ọ bụrụ na onye anyị niile mere. So nnụfụ ka a na-emekwa ndị ekwuru na nwa nwa dịka ibe nke n'ihi ọ gara ibe ife. Ọ bụ isi na ọ bụ anyị niile na-eme ya. Ọ bụ anyị niile na-eme ya. Ehe, so biko nụ, ọ ihe nsị ka ka m passkwa this message. But I am so proud of what the entire Buddhist sons and daughters are doing. I'm very proud of everyone. We are doing fantastically well. And then Ghana forum emere for this vigilante. I see what they are doing. I'm very much encouraged. Very, very much encouraged. More than encouraged. So mana a na-eme anyị na-anyị na-eji asị na-eji ubi ka na ji kataba. So I know that we as a local government, because when the encouragement we will give, And then I couldn't recognize that place again. God has blessed this town. Biko, our nwanne anyị nwoke with the commissioner for works and infrastructure development. Remember, he is the Imo State Commissioner for Works. He's not the Oru West Commissioner for Works. But he has used his good office to attract development to this town. Biko, I want you to give a round of applause to our brother, our leader, Eziwa Barrister Ralph Wosu. Mgbidi ekele nụ, mgbidi zụọ nụ, mgbidi ekele mmadụ. Biko, first of all, achọrọ iburu abụ ekele bụ nye ụmụnne anyị niile, ma ndị nọ home and abroad. Adị m highly encouraged going through the platform. They hold what they have done in respect of security and other things. Actually, the situation, I would have wished that situation, growing up in Abuja, the situation over there, gaa gaa Owerri, 2 a.m., ya moto naanị lọtara m all day na harassing. Those are things I may wish I may whether. If I see the younger ones standing get right, I pity them because they want to be opportunity itself. And having seen what our brothers are doing on platform in the field of security, I feel very sad because all the money I can contribute, I can use them to do other things that will help the younger ones. Look at our schools, improve on them without modern facilities with the money I can contribute today, so that they can be at par with their peers all over the world. But I am one already. We have to take care of the problem. And the way they are going, I know that if you take care of security problem, other ones, other things in big people, they will come and do them. Actually, kele na especially, kele one kele we and encourage them to come out. Let us face this reality. The reality will not be a problem. And also to thank our traditional rulers, kele no ofuma, because I have other communities, outside other communities attack. They cannot see anybody in those communities. But it is a thing of joy that in Mgbidi today, not even one building, not even one building was touched by anybody. All because of the selflessness of the traditional institution. Now, now all of us can you that situation from Oguta Junction, Oguta going, oh magic. Mgbe mbụ ọ na-eme you cannot cross that place. Oguta Junction, ah, I'm only going to see we may have like that. The good have been done by any other person. One mentality, the brother, the brother na na wheelbarrow. Na awụgwọ ya ndị okwu na ndị aka. But that's all onye onye sọ bụ ya gọọmenti. Anyị jiri anyị jiri aka were kpọọ home. Anyị jiri aka gbuo any other thing. But anyị jiri aka arụ ugbo. Ị gaghị arụ ya. Iwu 5 kilometers, ọ ga-ekwe onye onye na. O nwere ike ego ahụ at the end of 5 kilometers. So, gịnị ka anyị na-ekwu? Anyị na-ekwu that na let us work together. Let us continue what we are doing. Let us enhance this security. Enwere my friend onye ụmụaka who be America. Na January last year, he invited me to Ụmụaka. When I got there, I thought I was in America. I thought I was in America. Enyi na enwere m ahụ, give me water. Anyị na-asụ akpa, asị the bad man. They were living there. They were in Ụmụaka. You go and say, "How do you do this thing?" Ọsị na ha nwere very good security outfit, well planned. Onye gọta ọrịba, development ọ na-abịa. What our people did na this platform consider na anyị nwere ndị ga-aga develop Mgbidi, but ha dey afraid because of insecurity. We must encourage them. We must do what other communities are doing. Come together with government and get this one done. If we are able to get the security, get it properly done, thank God we anticipated problem before they even came with idea. Idea dey allow. Achọrọ ịgwa the chairman, let us continue as if there is no government in what we are doing. Let us continue what we are doing as if there is no government. I wonder more, it will encourage us. If other communities are paying their 10,000, if we have money, we pay 50,000 to encourage them. And we can only do it from our common purse. People ga na-apụta ama na o nwere mgbe ọ ga-eru, o nwere mgbe ọ ga-eru. Pastor na-akpọ ọtọ owe ekwu, o nwere mgbe ọ ga-eru ndị ntị echi ga-apụtasị ebutere five boxes na aja ndị dị. Ka wee gbara onye na-eme other communities. And nke a ya ga-adị iche, nke a ya ga-adị iche. Chairman na-ekwuru okwu health insurance. Health insurance, you cannot beat it. I thought it was a joke before. But my wife, everyone na-arụ ọrụ na health insurance. Eti ahụ na ahụ, one day ahụ adịghị. Ọ sị ka anyị gaa ụlọ ọgwụ. We got to the hospital. They treated me, nye m ọgwụ na obi amapụ. Penny, anyị ahụ. Si na anyị dị registered. And it's happening. But our people that are doubt here, don't doubt it. If you can afford it, do it. Let's encourage our people to register. How is that not first? Let the money that what will they get out? But let us enter the net. I have a health net. We will now encourage people to pay. Our people will pay. There was so much doubt in what government is doing. And I don't blame people. Not because the way honesty is in short supply. But we are doing all these things with the greatest integrity to make sure that things are done. I remember coming to meeting na Asia, ụmụ ndị use meeting. Ekwere ikwu okwu, ha sị m deposit ya, deposit ya. Asị na a ma ya onweghị ụmụaka na-aga n'ụlọ dị. Ha bụ ka ọkọchị na-agba ọsọ, onye ọwụ gasị ọkọchị ọ na-agba ọsọ nsọ. Asị na kedu na waya abụọ gọọmenti. Onweghị ihe ha na-ekwu akpacha na nkịtị. Principal ga aka, principal ga aka, ọkwa m nkịtị because ama na ha na plan. Not because they don't have faith. They don't trust government. But I told them to trust me. And that was why I made sure that now I will not go to their surprise. That is what we want to do. I want to always. So, ekelele m anyị niile ya. Kpọkwara unu, let there be no division. Ka President si kwuo. Let there be no division. All the autonomous communities will come together. Because elele m anya na platform. Elele m anya na platform. Ụlọ nwere some autonomous communities that have refused to add their people to come into the net. Please, let everybody come in. Either in or either even. There is no use. Eze Amato, he passed the ọjị to Eze Aniakwadowa within the culture. We will not destroy our culture and tradition because of the creation of autonomous communities. Look at what happened in the state today. Obodo nwere 74 autonomous communities. 15 15 persons will give you 60. Mgbidi nwere seven autonomous communities. 17 15 15 persons at seven or 11. You will discover that Ike Yoru is entirety. Mgbidi is still number one. So autonomous communities were created for administrative convenience and not for any other thing. Eke oke, ndị mbakete one one, mgbidi ekete asaa. If government decides to be remunerated na akwụ ụgwọ salary, that means a ga-enwe ụmụ mgbidi 15 15 times seven who are going to be paid for this. Is it not a blessing? No, it is a blessing. Yes, when we come together as ụmụ mgbidi, anyị mee ihe ka mgbidi si eme ihe. Biko, I want to give a round of applause. Ọ ga na-ekwu okwu this Mgbidi vigilante. Our own brother there gave Mgbidi ₦2 million. Also, bidegodi eze nwabata ọrụ ọzọ ya ₦2 million. Bidegodi esi ya. A na-ekwu ekwu na-eme eme. The only Mgbidi son who built a hospital and donated to the Mgbidi. Biko, a round of applause for him. Aga m akpọlite nwaanyị nwoke again n'ụgwọ na gọọmenti, Barrister Ezihamugwu, in 2 minutes or 3 minutes ka ọ gara ndị Mgbidi. He is the PG of PDP Imo State. Barrister Ezihamugwu, biko. Thank you. Thank you. Mgbidi kwenu, Mgbidi kwenu, Mgbidi kurunu. Biko, a abụghị m onye obodo okwu. Adị surprise na nna m ukwu na-akwụ osukwugo up to this level because ama m ọ bụrụ onye ihe mere na o jiri jee affect o siri ike. Let me stand on existing protocol. Ndị eze, ndị nwanyị, ekelele m unu. Olowe so, ogbuenyi ọdụ, ogbuenyi ise, lee, biko, ekelele m unu. Ekwutechala ya, ana ekwucha ihe niile m chọrọ ikwu. A sị, Mgbidi kwenu, ka anyị ji ka nwa n'oge akwa gị ọ na-eje mba n'okwu mmụọ. And promote central coordination while respecting existing autonomous community structure. The background, Mgbidi is naturally evolved community with rich cultural values and experience the limitations of government-driven security policies. There is a growing need for a sustainable locally owned security system that transcends the impermanence of political regimes and aligns with traditional values. The core objective of the central, and the sustainability of indigenous security. With the recurrent issue of policy discontinuity by successive governments, it is imperative for the Mgbidi clan to sustain a homegrown security initiative like MCBI. Government-created structures and subject to change or abolition. But the community-owned framework ensures longevity, adaptability, and independence. Recommendations. Immediate application of MCBI by Mgbidi General Assembly. Register MCBI as a legal entity and engage Imo State security architecture. Institute transparent funding, training, and performance mechanisms. Institutionalize community oversight and periodical review for adaptability. Appendix, okay? Community source policy suggestions. Note, the following ideas were shared by respected community stakeholders and present valuable input into the ongoing discussions on security coordination. Why not official? Why not? Enwebere ka eze la, enwebere ka anyị la mee, anyị laja eme. Ihe anyị mere bụ ọ bụ anyị bụ reason why ejiri nwee this forum. And if you ask me, one of the reasons bụ ka ọ laa gaa ọfụma, ka a ghara ime ebukata ya ala adachi azụ. M na-ekwuchakwele ya. Enwedị onye ji eme ọmụta nwa fụ ụdị nwa this kind of stream of people. Ha ekwu okwu, tụkọ isi ọnụ, chịkọ ihe dị otu a. Chịkọ ihe dị otu a. Nna ha pụta, ọdịdị mma dọwasịa ya. No, that's not why we're here. Ihe anyị kọrọ bịa ebe a is to ịgba nnụ, tinyekwuo n'uchu n'ụdị ọbụla ị ga-esi eme ya maka ọ bụ ihe ọfụọ. Anyị makwanụ n'ọrụ even gọọmenti, even steeti, even federal, ihe gbasara security, ọ bụ ya bụ problem Nigeria nwere today. You know that. Boko Haram na ihu azọ agaba ha n'ụzọ ọ bụ security ka ị na-ekwu okwu ya. Federal gọọmenti omelie ya. That's what we are talking about. Mgbe ụmụ anyị bidoro ya, anyị asị na ọ bụ ọrụ ọma. Ma ha na-aga ya mgbe esi aga ya, anyị asị I thank God that we wrote a letter to the local government chairman and the 7 traditional rulers mere endorse. Ihe nwa nke Mgbidi forum, I'm sorry. Anyị anyị kwuru gawa make kwa sure na mgbe ị ga-esi ọ damana gom ego atịrị ma ama m na-emecha lọnchị ọla adịchaji izi ime mme na ọ bụgodị nke nnu metara emeta ya sobeghị ndị tụrụ second time ọla bụ otu otu ahụ so ekechie ya ọfụma. Ọ bụla ọ bụ ihe eji ekeme ewere sị eze ụzụrụ ụmụ, who is the chief security officer in ụzụrụ ụmụ, na ọ ga-eke ụtụ ọ ya adị ezigbote mkpa na eze ụzụrụ ụmụ ya hụ were leta akpọ ụzụrụ ụmụ na-agwa lekwa ya lekwa. Ma ọ bụla ekwuru ya mgbe e na-eme ya akwa eji ya, ọ dịrị m difficult to do what you want us to do. Ọ bụ ya bụ ihe anyị na-ekwe na. But now that o doo n'anya and that maybe mkpe isiri nnukwu ya la agọtatụla ihe anyị na-eje. Ihe anyị ga-ekwu bụ sị jisie ya ike and make sure that ndị dị supposed to be inclusive na etinyere ha. Ndị dịkwanụ suppose ịdị inclusive and ha na oche ha kwesịrị ịnụ to enable them do the job we will be expecting them to do tomorrow. Olekwa anyị ọfụma mara maka sometimes enwere ndị nwere ike ịmapụta m sị na ha bụ uke, ha bụ uke, and then yes, ha bụ ya, ma o ruo n'omume, they cannot. Ọ bụ ihe the government ebido already, o merela na ọrụ nọ dị easy. Na mbido, enwere ike ihe onye eze na-ekwu na enwere stand anyị na ihe anyị na-eme ma submit to the chairman of the board of the People's Forum, copy ya executive chairman, copy kwa head of DSS. Ọ bụ iji gosi mwute na nsogide security, na security dị very important, and ekelekwara m the same People's Forum and the initiative ibute ụzọ n'echiche, even the state governor gosipụta inwe security. Enweghị onye isi zuru oke ma ọ bụ onye na right frame of mind ga-ekwu na security adị mma, ma ọ na ya gadị na security a ga-ekwu okwu ya. Onye kwuru ya gosiri na onye agha na e nwere ihe ọ na-eme, o nwere ka o si eme. So anyị na-ekele nnụ on behalf of ndị eze Mgbidi niile n'afọ na eze ya nọ n'ụlọ and the highly representative, they have a physical present. Ndị ekekwe nọ n'ụlọ kwesịrị ndị representative ha nọkwa nga. So unfortunately, otu eze anyị, anyị nọ n'ụjụ na-arịọ Chineke ka anyị nụ akụkọ ga-adị ụtọ. Ihe gbasara ihe niile bụ program gọọmenti, onye si na ya ya key in into it, onye nwa abụrụ dissident, onye nwa achọrọ ihe ọma ma ya fụkwa akwa gọọmenti nke anyị. As a matter of fact, governor bụ onye Mgbidi afụdị anyị afụbeghị ya all this nke m gụrụ azọ, nke mụ na mmadụ gụrụ bandị, nke mụ na mmadụ gụrụ azọ a piece of a foot na ọ bụ, why are you coming to build na government land? Nke Rochas sị onye eze ọbụla, gọọmenti property dị na community gị nke ka e nyere ya n'aka aka to oversee whatever that is happening there, let us know. Nke m mekwara ka ha mara, they came, akpọ community abịa ha na school, ndị SUPEB abịa wetasịkwa notices of trespass. After ha lara, the next thing m fụziri bụ ịgba m akwụkwọ. Ofu onye achụpụ ndị ụmụ akwụkwọ na farmland ha ree, onye o resiri ya, onye ọmụma amakwa ya face. But let me tell you, give you this information. Like you rightly said, this land they donated by families of from the village, and this land there na-ekwu okwu ya, gọọmenti eme ya akwa ya kpọta ndị nkuzi school ebiri ọkụ eventually, and the different survey they well documented that all the donors signed and documented, and that particular doc doc that particular document they would tell the school nwekwara nke ha. But na ka ihe a na-eme, ejekwara nje gwa ndị ministry, onye gwara m akwụkwọ court ajụọ ya ajụjụ. Eventually, ọ joinzie the Ministry of SUPEB or SUPEB. So ihe nyachi ndị ahụ ndị biko, aga m atry ka m presentiere gị the document, the survey plan and the agreement of that of this property na-agwa gị ya, ka ị leruo onye ya anya ma gọọmenti kwuru ndị ahụ ndụ sị recover anụ ihe gọọmenti mmadụ ji. Ka anyị rikọba anyị. Mgbidi ekele m unu na-asị biko unu ọ ga-adị na anyị niile mma. Ije anyị bịara taa ga-abụ ihe ọma, ihe ọma ga-esi n'ime ya pụta. And then Chukwu were ekele. Nnọọ. Eze His Eze Amato Okinye Ogbuehi Kezie, biko onye eze. Nwanne anyị, ekelere m gị so much. Mgbe m nụrụ ihe securities, ọ tọrọ m ụtọ n'obi, tọchụọ m ụkwa, because like my jere meeting the other day, ndị eze ndị si Awụ Ide Mmiri, ndị eze ndị si obodo be anyị ebe a, anụ ha congratulate m, ha na-amali elu lee wetara security be ha. So mgbe m nọ hiwere akwụkwọ security ahụ, very happy and ekpere bụla otu o siri bịa n'uche Chukwu ga-enyekwa na ikikere efu na emedebere ya, emeruru ya nke ekwesịrị ka emeruo ya. Ee, even mgbe ndị eze ibe m na-agwa m banyere ee emeji afọ anyị, so abịara m n'echi ya sọ ha batọ ntị ewetara m the write up. Immediately m fụrụ the write up, fụcha anya akpọkwa m onye ezi ibe m weliere ya aka ọtọ, because ọ dị mma anyị na-ebido ihe, ebido ya ọfụma. Ọ bụrụ na onye eze bụ chief security officer of his community, aleghara m ya esibe m ihe security eti the chief security officer ahụ, ya bụ ihe nwere ike iweta sakantaka at last. Ọ bụla mụ na Chukwu. So o mee my community anyị adị very very proactive in terms of security. Anyị nwere security outfit. Ele eme na-eme anyị na-arụ ọrụ ma mgbe ego dị akpụrụ ndị nche akpọ ụmụaka oku na-eje. O nwere ike gbawara m isi the other day. Anọ m na one boy bịa so ọ na-abịa ime ọha ezu ohi, abịa nwute ezu ohi. Ọ bịa gbakasịa roof ụlọ Royal Castle Hotel, TV niile dị nga adụsịrịla ya, compressor na fridge adụsịrịla ya, discourage the young man. Ama anụ na one boy from Ibia sef. Enwere mkpọ ndị youth okwu sị ha bịa na palace esi m Owerri ha bịa, sị ha na enyere ha 24 hours to go and carry that ball to Mudi police station. Ha track gide ya o jee n'ụtụtụ ụtụtụ anyị maka Ibia sef wee teta off buru ya bịa Mudi police station. Asị good and but elebezi anya ọmụmadị ihe dịzi tangible ejiri aka asị lee ihe ọ mere. Onye o zuru ihe ezu na nke ya, asị ha ya chọrọ the case ike agwụ ha. One other thing na point out here bụ we the parents, we should be up and doing. Mgbe ọma ụmụ anyị bido na obere oyi, anyị elekpudo elekpudo, ọ bụ ịkara arịgo, anyị elekpudo. O nwezi mgbe eme oruo ọ bụ out of hand. Ọnwụkwana onye ezuru ihe ya, ịrịpọtụ ụlọ ezuru ihe ya, enwudo onye ohi pụta ka e prosekutuo ya, ahapụkwa ya ọpụta zie mgbe ọzọ ọ dịkwuo mahada. So a commended m this effort of the People's Forum na-eme, but ikwu eziokwu a na-ekwu obi adị m happy with Mgbidi People's Forum. In the past, they have been so political, so dynamic, not really steady to stand on the truth. It will not happen, but with the present people in the structure now, I believe sincerity is coming up. With this, I'm in support of, Imo is in support of what is for. Atabụrụ m ịsa differently, but nna m ochie nọ nga ọ nwere okwu okwu ee emelu ma ọsọ chụkwa nwata ọla ibu nne. So mgbe nna m ochie kwuru okwu, asị m akwụkwasara m kwụrụ aka. And the chairman of the local government, Kwadiali, okwu o kwukwara, asị m, we are ready to pull along. But ọ nwere ebe m chọrọ ịrụtụ aka. Anyị nwere already existing security outfit. Ihe a mere i-register tenants in the community. We started it about 3 years ago. Because ọ nwere enwe incidents of izu ụmụaka. A tenant nwere ike bịa kwụọ ụgwọ ụlọ within 2-3 months. Ozu ọnwa. Ọ nwere one were m iwe. A cripple. Ofu nwoke ọ mụtara. A tenant abịa biri nga ahụ mere nwunye ọyị zuo nwa ahụ. This young man na nwa dị nwoke and nwunye ya, I don't think na o nwere ike ịkọsive, which is very very painful. So we are already contributing money in my community. We are building gates already. We are trying to install solar lights. Ihe ndị ka m na-akwụsị na ihe anyị chọrọ ime. But ama like ka enwee synergy between we, the executive chairman, and the Mgbidi People's Forum, because that's our area. That's our area is hot. My security, mostly adọji kwanụ onwe m ka security coordinator si adọji onwe. Ọ bụ ihi fight for insecurity mere m ji wee step on toes and suffered humiliation and insult, which I am 100% innocent. But ọ bụdị ya eme m ala m azụ ihe gbasara security, because the Eze is the chief security officer of every autonomous community. And ọ nwere ụmụ ndị Mgbidi ndị anyị ma n'anya security. Ele eme elu eme ala, we must carry them along. I'm happy to, ọ bụla abịara m nga afọ dị m earthquake. Agadi nwaanyị na-eke oku mgbe ijiji aka ya gbara. Earthquake is a onye ọbụla e wetara kọmitii si achọ dị ha wepụta na onye ọma ya hụkwa onye ọjọọ maka afọ ụmụ rue asị tinye oru mgbaji egbere m onye so mekwu na-eme eme oru igwe ndị nnachi ha ga ndị ga-eme gịnị egbo gị okwu m adịghị ogologo ihe mere aga taa otu ihe na ebube abụ okwu sekuriti a si mee ka ọ pụọ ụwa ịla aga n'ụzọ ahụ efughị ma nyekwa mmadụ ihe o ji arụ ọrụ ọ dị very important. Because onye nupụrụ ọrụ onye gị ihe o ji arụ ọrụ ọrụ ewu n'isi ọ bụ ịdị ya ọrụ ịdị ya ihe na-akpọ ya afọ ịdị ịdị o ji arụ ọrụ so ọ na-arụ ọrụ na-esi ike ka ọzọ bụrụ ihe ọzọ oke inshọransị dị mkpa about bụ ikwuori ya onye ji 15,000 naira megide oriji sọkwa ifu ga ọgwa ihe gị ihe nye gọọmenti rejista ọf gọọmenti ọ mụrụ onwe ya ije penụkọ na ije akwụkwọ dị n'ọtọ na akwụkwọ dị na-esi akwụkwọ dị na-esi emegide rejista ahụ ma ha na-ajụ ọwụrụ age limit ma ọ bụ 80 years onye ndị eme ya mba be ọrịa nwa so ihe ndị ekwete bụ ọkụ ka na-eme ya mere ọnụ ọrụ just bi nọ gabara aka nna asa nke gabara aka e nwere ike mara na nke gabara aka eziokwu mana ihe sekuriti a onye ebe onye isi ma anyị nwere nnukwu ọrụ a na-ejikwa mgbe eme ị ga-eje chụọsi ndị ka ndị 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 Chineke ga-akwụ ụgwọ emecha n'aka Jizọs. Esikomota na-ekele Obiri Agụ, the executive chairman. As when the righteous is in authority, the people will rejoice. Ọ na-ama aghọta why I say this. The light anyị na-ahụ today na Mgbidi is because of the caliber of people ndị nọ na the helm of affairs. Nsikwa from that angle na-aga to everybody na-emele anya anytime pụtara n'ahịa Mgbidi mfụ ha obi aṅụrị ha na-akpa m. Then greeting my own brother Nwaduru Ibem, the chairman of Mgbidi People's Forum, and everybody here. Ihe ji wepụta ihe ka m kwuo okwu, just one simple thing. Many people na-amado onye mbụ ọmụ abụ Chukwudi Ọdịka, the PG of Isi Mgbidi Autonomous Community. Enwere ndị na-eme afọ ma sị, ah, ọ gị nwa? In this project a na-eme, I thank God that the chairman of Mgbidi People's Forum that today tender apology for the way esi wee bido ya, because security issue bụ a child of necessity. Enwere onye ga-ahụ ihe na-eme in our state, federation and everywhere, ekwute okwu security, ya sị ya achọghị ya. But be anyị dị na mgba mmanwụ, etoro m n'ụlọ makwado ihe dị n'omenala. Ana m anụ mmanwụ kwụ elu, mmanwụ ji nwayọọ kwụ elu pụta je kelee nna nna ha m ugbo, nsogbu adịrọ. Mana ihe na-esere mmanwụ na nkịta bụ ya ya mmanwụ ha anaghị agha, nkịta agbụwa, nkịta ga-akpọrọta ụjọ. That day ị na-ajụ ndị na-eme, e nwere ụdị ya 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 eji wee bido ihe ahụ ije, and that ya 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 achọ ka o mebie ya. Anyị asị mba, na anyị ga-eme ekele sure that na anyị ga-correct this impression. And the voice ha nwere abụghị a lone voice, all voice ga-aga round onye ọbụla ife. Ihe na-abụka nchekwa ọdịda ihe ntorobịa nke a otu kwụ eze anyị si ọdụ nke a taa, nwa ha si ọdụ nke a taa, ọjị gbara nke a taa, afụfere nsogbu nke a enwe na-ekwusi udo ga-adị ụlọ ezinụlọ n'ụlọ ebe m na-achị ga-adị mma na ha Jizọs. Mgbidi etitala ebe anyị nwesị ndị dị mma ọnụ na gọọmenti ụnụ dị protected. Onye na-achọ na-achọ for nothing. A na-ekwukwu security a nwụkwọ onye isi ekwukwu otu na-ekwu ihe gbasa security because na otu nwa ọma were ya were ya nwa ọ na-alụta na alị Mgbidi, mana a na-ekwu okwu tupu ọcha ama na alị Mgbidi ga-anọ n'obi bụrụ mgbidi. Ndị niile kpara ike mgbe ego bịa sị nwoke eme ọkwa achịcha ebe ndị ata ndị na-eme ego mmadụ ebe abara ọkwa ndị akwụkwọ sekụtụ ọkwa sekụtụ n'asụsụ dị ahụ. Mana m na-ekwu ihe security anyị niile ga-etinye aka mee ka ọ bụrụ ihe ntarabata ihe mepụtara mkpụrụ ọma. Chief security officer anyị bụ nwa anyị nwoke mbụ Chukwudere. A na-ekele gị, ekele ezi nwa mee na ihe a ọ bụ onye kwuru okwu ihe ndị obodo na yes be ha ga-abịa dị ọkụ. So ebe a na-ekwu okwu park a, ama achọrọ ikpe iti ya ma ọ dị very important maka ọganihu ndị Mgbidi na ọganihu ndị Oru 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 West. Security dị very important maka na anyị na-ekwu okwu security, ọ dịka ọsọ ọsọ ma ọ dị ọsọ gị ma ọ dị o metụ otu onye, o metụ n'ibe ya. A ga-edebere anya a ga support of that one 100%. Ndị obi mmiri support. Ka ọzọ a na-ekwu okwu gbasara onye onye ihe m ji ikwu, so ka ọzọ na shop ka anyị kwe because I will support obi mmiri support of ya 100%. N'udo, thank you very much. Obi Mgbidi is fully in support. Ọma Mgbidi ọbụla, ebe ọzọ gị nụrụ, this security concerns you. Biko, a na-akpọlite somebody from Ezi Mgbidi, biko, Barrister Chukwudi Ogbuegwu, biko, ọ bịa kwuo okwu on behalf of Ezi Mgbidi Autonomous Community. Thank you very much, sir. Sure. Ndị ebile bụ akweluri ọhere ndị nwụrụ taa, ọ dịghị ka anyị enwego ya mbụ, ọ dịghị ka anyị enwe ya ihe dị ka afọ iri ga-abịa n'ihi ele ọbụla ndị ahụ. Anyị nwere the Commissioner for Works and Infrastructure, who is even the most powerful commissioner in Imo State. Anyị nwere Commissioner for Electrification, Rural Electrification and Electricity. I am the chairman of Oru West Local Government. So, the, and her, who put them there? The governor, distinguished Senator Hope Uzodinma. Achọrọ m ka ha na-atọ lee obi Hope Uzodinma. Before Hope abụ governor, he, oh, he, obstruct, he overcome so many obstacles to make Omuma the local government headquarters of Oru East. With, despite the challenge of Awamama, Amiri, Akata, and all those things, he made it. And when he became the governor of Imo State, within a few months, He relocated the Polytechnic, the Imo State Polytechnic, from Omuma to Omuma, and see what he is doing for Omuma. So no matter what you feel about Hope, he has transformed Omuma. So, actually, this. Ị ga-asịta afọ ga kemgbe ejiri nọrọ na ọkwa anọghị ya a gara treatment ụkwụ, so I'm getting better. So I'm seeing you. My chairman, Mgbidi Forum, thank you. You've been informing me of everything, inviting me for everything. Thank you very much. I want to thank our big brother, our political father, not here, Barrister Nwosu. Thank you for everything. You have done so much. I haven't forgotten it. Thank you. And I know how you worked with my big brother, late brother. I still appreciate everything you did. Thank you very much. My brother, Barrister Ezin Abuku. I don't know why, but we are all together in this journey. I want to thank you for the effort. Mgbe m bịara here, emere ihe m bụrụ n'obi bịa, si kwuo ya, weta obi atọzie m ụtọ mgbe m nọ. Onye ọbụla na-ekwuzi asọpọtụrụ security, asọpọtụrụ ihe niile na-eme. Mgbe ahụ ka m jere mechizie ọnụ m, na because emere ihe dịka security. But ọ bụzi na anyị niile agala nga taa kwere na anyị sọpọtụrụ ya, anyị niile sọpọtụrụ ya. My brothers who are in the US, Udo, Umudo Forum, they have made a promise that whatever I need for the security of Mgbidi to go on, their resources in it. Nobody can stop them. And that didn't happen. They are doing exactly how it happened. So, as far as they're concerned, America say, na support it. I don't want them to support it, and we support security for Mgbidi. So, I tell them, financially and otherwise. Also, ndị na-ebu ndị Mgbidi nọ London, ya ga-agba mbọ try to coordinate them maka this project. Onye ka ọ sizi ya, na ọ bụrụ na esighị ya, ọ ga-adị unfair because I want somebody represent Mgbidi already. Ndị na-achị achị ezi nwa onye si na ịnwa na-asị asị. Engineer Ikenna, few time already, you've done a lot. Kele onye agidi ọgbọtọ ọzọ. We must appreciate you. So each Ezimgbidi will bring their 15. Ezimgbidi, Ezimgbidi, and so on and so forth. Then they will be coordinated by a central Kemgbidi now. We have a central committee. Then Mgbidi People's Forum will handle the finances of for whatever purpose. The committee is the one that gives direction, they take action. Then I'm the chief security officer. Everybody reports to me. I'm an Nagaga. So I hope it's clear. Thank you. Biko, ka anyị bụ eze nze ka onye anyị vote of thanks. Mgbidi ekele m olee onye ihe anụ ka si nye vote of thanks. Ọkwa ihe ya nwere bụ esi nna agbalịara nna agbalịara nna agbalịara. Ọkwa ya biko eji m ohere na asị na ihe ka anyị mere taa ọ bụ ezigbo ihe, ọ bụ ihe mara mma, ọ makapụrụ ahụ. A sị ihe dị mma anụ a na-akpọ ya nwa mma. Biko Mgbidi People's Forum bụ ndị malitere ihe ka mere ka anyị gbakọọ nka taa wee na-akpa dịka o esi adịrị ndị anyị mma in terms of security and otherwise. Nnụ metara ya. Eji m ohere a na-ekele our political master bụ Ezinwa Barrister Ralph Nwosu. A sị na onye ejighị iji mmadụ, onye lere anya around, ọ ga-ama na ọ na-aga. Are in their thoughts, not that they do. Thank you for Mgbidi that you have blessed. Our location is fantastic. In all the insurrection that happened lately, Lord, Mgbidi is free, was free, and people that is still free. Lord, it was your doing. Father, we thank you because this is our assignment we want to do now. Only you can implement it for us. May we be able to implement your glory in Jesus' name. Amen. Thank you for our SS, for their coming and everything that they are doing. All of us who are here, thank you for our who are responding positively for their enablement. In all that we do, Lord, we cannot without you. Thank you because I know this thing will work to your glory and of course our benefit. All the more as Jesus Christ our Lord. Amen.